You as an Igbo can also count things in Igbo language without using the normal 1, 2, 3 that we know. Have you wondered what Igbos call thousand, million, billion, or trillions? If yes, then this video is for you. Watch till the end. Try to subscribe while you watch. Let's take a look at how to count numbers in Igbo language. 1 is otu. 1 is otu. 2 abụọ. Abụọ. 3 atọ. Atọ. 4 anọ. Anọ. 5 ise. Ise. 6 isii. Isii. 7 asaa. Asaa. 8 asatọ. Asatọ. 9 iteghete. Iteghete. You can also call it itoolu. Itoolu. 10 iri. Iri. Now, having known 1 to 10, the second stage is 11 to 20. And it is very simple. Just call 10, then add it 1 for 11. Call 10 again to add it the second number. Let's go. Remember that 10 is iri. 11 iri na otu. Iri na otu. Na is and in Igbo. So it's just like saying 10 and 1 is 11. 12 iri na abụọ. Iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. Iri na anọ. 15 iri na ise. Iri na ise. 16 iri na isii. Iri na isii. 17 iri na asaa. Iri na asaa. 18 iri na asatọ. Iri na asatọ. 19 iri na iteghete. Iri na iteghete maọbụ iri na itoolu. Iri na itoolu. 20. This is another stage. 20 iri abụọ. Please listen carefully not to mix 20 and 12. There is no na in 20. 20 is just like saying 10 twice. That is iri abụọ. Iri abụọ. But 12 is iri na abụọ. So the difference is na, which is and
and it is very simple. 12 is iri and àbọ̀, that is 10 and 2. But 20 is iri àbọ̀, that is 10, 10. 10 plus 10 is 20. Let's go. 20 iri àbọ̀, iri àbọ̀. 21 iri àbọ̀ na otu, iri àbọ̀ na otu. You can see that we have gone back to that same pattern that we counted 11 to 19. 22 iri àbọ̀ na àbọ̀. 23 iri àbọ̀ na atọ, iri àbọ̀ na atọ. 24 iri àbọ̀ na anọ. 25 iri àbọ̀ na ise. Now, having known the patterns that it flows with, let's take a look at the basic numbers. When you know 30, 40, 50, 100, 1000, etc., you can know the rest. Just add, when you call 30, you put na, otu, na, àbọ̀, just like that. Even if you reach 100, just say 100 na, otu. You follow the same pattern. So let's check this out. 30 iri atọ. 40 iri anọ. 50 iri ise. 60 iri isii. 70 iri asaa. 80 iri asatọ. 90 iri iteghete maọbụ iri itoolu. Now, another stage. 100 narị, narị. 101 is otu narị na otu. Otu narị na otu. 102 otu narị na abụọ. Otu narị na abụọ. 110 otu narị na iri. Otu narị na iri. 115 otu narị na iri na ise. Just follow the same pattern, okay? 200 narị abụọ, narị abụọ. 500 narị ise, narị ise. 900 narị itoolu, narị itoolu maọbụ narị iteghete. Then another stage. 1000 otu puku. Otu puku. If you say only 1000, it is puku. 1000, puku. 2000 puku abụọ. Puku abụọ. 3000 puku atọ. 3005 puku atọ na ise. Puku atọ na
ise, 3010, puku atọ na iri, 5000, puku ise, puku ise, 100,000, narị puku maọbụ otu narị puku, 200,000, puku narị abụọ. Then another stage, 1,000,000, otu nde. Million is nde. 1,000,000, otu nde. 6,000,000, nde isii, nde isii. 1,000,000,000, otu ijeri, otu ijeri. Billion, ijeri. Trillion, puku ijeri, puku ijeri. Then any number that is now above trillion, Igbo call it agụkata agbawa. Agụkata agbawa is just a way of trying to say that it is uncountable. So this will bring us to the end of this teaching. I believe you enjoyed it. Try and listen to it several till you learn it. Okay? I am still your favorite Igbo teacher, Nkem. Please do well to subscribe if you are coming across this channel for the first time. Also comment, like, and share to your friends that find it difficult to speak Igbo. See you in my next video. Thank you. Que